Ee, nna m gwara m sị na ọ bụ ugboro na-abọ ka ekwe na-akpọ dike. Ọ kpọọ ya na ndụ, ọ kpọọ ya na ọnwụ. Ọ bụ ugboro na-abọ ka a na-echeta mmadụ na ndụ a, oge a mụrụ nwata na oge onye ahụ laghachiri ebe o si wee bịa ụwa. Ee, ndị Igbo na-akwanyere ọnwụ ugwu. Ndị Igbo na-edozi onye nke ha nwụrụ anwụ ka o mee gịnị, ka o soro ibe ya jebe ebe ahụ a na-eje. O nwere ajụjụ nsị ka m jụọ m ndị Igbo, maka na ndị be anyị si na ikwu amarọ ibe ezi. Ajụjụ nke mbụ m chọrọ ka m jụọ ndị Igbo, kedu ihe na-akpata na ọ bụrụ na mmadụ nwụọ, mmadụ hapụ ụwa a, na a na-ewere onyonyo ye, ya bụ de imeji ye, na a na-ekpudo ya ihu n'ala, maọbụ ọ bụrụ na nke ko n'ahụ aja, na a na-atọ ọnụ ya ka o chedo n'ahụ aja. Nke bụ ajụjụ nke mbụ. Nke abụọ, kedu ihe na-abụ na ọ bụrụ na enicha ozu n'ala Igbo, na a na-ewere ọsọ ọla, a na-eweta ọmụ maọbụ ogirisi wee jụchasị ahụ wee kwaa aka. Ajụjụ nke ịtọ m chọrọ ịjụ, kedu ihe na-abụ ọ bụrụ na mmadụ anwụọ, okwe izu eme gịnị, amacha aka izu ozu. Ajụjụ nke ikpetemazụ, kedu ihe na-abụ na ọ bụrụ na akwacha onye nwụrụ anwụ, a na-eyipụ akwa eji wee lu uju gbaa ya ọkụ. Na nchịkọtazi, kedu ihe na-akpata na ọ bụrụ na ha kwacha nwaada akwa n'ala Igbo, mana ọ bụrụ na edughị ya edu na nwaada ahụ na-awa n'ava? Dịka onye Igbo, ọ ga-amasị m ka ime gịnị, ka ị tinyere m ebumnobi gị n'ozi edemede ma kawa arụ tụsa ihe ozi a ka ụmụnna anyị sonye ma tinye ebumnobi ha. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Nwanne na-esonyesi Maazị UC ike n'ihe gbasatara ọdịnala na omenala na ejije na ihe eji wee mara ndị Igbo. Ndewo, asị m ọnụrụ na-akakwara ibe ya. Ụmụnna anyị, ka emesịanụ.